ọkụkọ nwada Ebelebe Egbuo, Ebelebe Egbuo, enwe ọkụkọ nwe ngwongwo sọ Ebelebe Egbuo, Ebelebe Egbuo. Ebelebe Egbuo n'obodo. How long shall they kill my people? How long would the world remain silent? We used to live like brothers and sisters until they brought us Christianity and Islam. Since then we have no peace again. Every day is cataract fighting. What a sentence. Get them to take their religions and give us peace in Africa. Ebelebe Egbuo, Ebelebe Egbuo, Ndị na-achị anyị na-egbuzi anyị o. Ebelebe Egbuo, Ebelebe Egbuo, Ọchụ nwa ọkụkọ nwada Ebelebe Egbuo, Ebelebe